If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Okay. Nambu ekenere mo his no welcome. Omunga buchi Falinze Kochibiri Agulu Lake Zion Temple. Ekenere mo Chineke n'ụbọchị nketa. We kenekwezie number 1 citizen Governor Sotoma Soludo. Kenekwezie number 1 citizen na village mu Chief Afamidi Kwe Agbako Odike Chairman village mu Numowola Agono. Ekenere mo ọla nwoke na ọla nwaanyị bịara ije ebe a anyị kenere unu obi bụ nsọ aṅụrị na ife dị otu a mere today. Agulu Lake bụ worldwide ọ mmiri bịara na ọdị mmadụ ọ bịa na ọdị mmadụ onye ka njiwa na-agwa ndị mmadụ na mmiri bụ direct from God ọ bụla arụsị nke o ji agba ọgwụ arụsị dị iche mmiri dị iche mana ụfọdụ amala ịghọtago na o si n'obi mmadụ ji were bịa ọ sị gị gbakọ Jizọs na ọ ga-aza gị weta obi ọcha gị ọ ga-aza gị onye ka anyị biwa n'esi anya o tegbuo arụsị adị o tegbuo Agulu Lake dị ọ na-azụ nwoke na-azụ nwaanyị ebe njiwe ekene gọvanọ na mbido izizi bụ na o mere ka mara ndị bụ ndị ala na ndị bụ mekanik na Anambra steeti because na mmadụ ife a na egwu na-atụkụzi mepụta ilo ọ bụrụ ka obodo si wee dị mana kịta ebe ị na-ajụ ọgwụ oyi ekenere m gọvanọ kenekwe ndị otu ekene all the house kịta na anyị apụtago ka akọwazie ndị mmadụ maka na a lot of people na-efu efu na-eme isi ụzọ ije ka ịzọ ndụ a confuse oge burukwa nda problem bụ gị n'isi ị dị confuse o nwere ozi na-agwa ibi eziokwu maka nwa ndeke na 4 deke na lezus na fanatic efu eziokwu adịghị ilu ụwa niile n'ịga bulili ndị. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599.
The entire people of Eze Onya Kingdom Omo in Ayamelum local government area of Anambra State announced the annual festival of their powerful deities, Nkapo Eze Enu Ibago Festival. It is happening on Saturday, 19th of April to Saturday, 26th of April 2025. They call on the general public to come and witness the work of these deities, Nkapo Eze Enu Ibago. Signed, Achebe Nabuo, the oldest man in Eze Onya, Obalum Mbechi, the chief priest. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? On Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogo, Chairman Relief Market, wetelugi ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. Onwe ndị ka na-agba afa, onwe ndị ọrụ ha bụ ịgba afa, mana ọrụ fa abụrụ ịgwọ ọgwụ, ọrụ fa abụrụ ịbọ nsị na aja. Ịchọ ịgba afa adịrịtị dị n'aka fa, ịgba afa, enweta ihe bụ problem. Ọ bụ na asị ya gị bịa na-eme nka na-eme nka, m na-asị gị mba gị pụta n'aka onye ahụ na ọrụ ya bụ ịgba afa na ọ mmeri gị nke ahụ, gị chọọkwa na ndị ga-emewu nke a. Onye bụ na mmadụ nwere solution. So ọ bụrụ na enweta solution, o meela onye nne ise ma ọ bụ onye ekwuru ọdụ gosie ụzọ ebe ọ ga-eji ọdịda na mma. Chụmụ na ma nchefu m bido n'ọnụ aka m kwesị nweta ebe dị mma. So onye ka anyị ga-ebido taa wee sị ka ọla nwoke ka ọla nwaanyị n'ụlọ onu anyị. Today mba niile bịara ebe a ife a bịara bịa ọ ga-agaziri ife ife anyị na-anyị mere ihe anyị jikọtara obi ọnụ. Ebe a bụ alụsị Idemili Owa Nabuo. Ife o ji wee gbalịa Idemili Owa Nabuo bụ na ọ bụ ụzọ ga-abịa gbaa ụkwụ na-adasị gbachaa ụkwụ na-adasị were bịa akụ wee ozi akụ mezie last bus stop. Otu a ka Aguleki si were bịa. Aguleki ga-abịa buru ụzọ gbaa ụkwụ na Igbo Ukwu, from Igbo Ukwu gbaa ụkwụ na Agụlụzi Igbo, from Agụlụzi Igbo gbatazi Aguleki. So arụsị nwere mkpanaka ọ dịrị ịbụa adị azụ arụsị azụ adị azụ mmiri azụ. So nkwa m na-ekwe ndị Igbo bụ na ọ ga-adị ndị Igbo na mma. Thank you. Aguleki bịara n'ụdị mmadụ, ọ bịara n'ụdị mmadụ n'ụdị nwoke. Understand? Ọ bịara n'ụdị nwoke maka mgbe gboo, mgbe kidnap adụrọ, mgbe egwu adụrọ, mgbe nsi na ji adụrọ, mbata be gị ife ị ga-eji sọrọ m ọjị gboro mmiri bifo ị jụọ m kedu onye m bụ, ịma ntụ egwu onye ka onye abụ. So Aguleki wee bịa n'ụdị mmadụ wee buru ụzọ, o nwere onye ọ jụrụ adreesị, buru ụzọ wee jee ebe onye ọ ma na ọ ga-esi iri sikriti ya, onye nwere obi a na-akpọ ugbene, yes. Wee jee ebe ugbene wee si ọrịa ọjị. Ugbene gwaza ndị bie fakute mmiri aka, ọsịa mba silapụ mmiri aka wee bịa aka na frọnụ ya ọkwa aka ụbọchị aka sị ya gba Ugbene kwa aka. Ugbene atụrụ egwu, o wee gbuo otu okenye ọ na-akacha m akpọzi aka o weza biko na ebe njibịarị na nchọ ka enye m anya. Ugbene weza na nwezi anadịghị adịgụta n'ime ọfịa
na ajọ ọfịa ọsọ no problem ya gosi ya eje gosi enye o wee si igbo na after 3 days ya na-ere m ana ọrụ nna after 3 days igbo na wee jee ine na ọrụ a ruo ukwu oisi ire dị ebe a onwezi nke ọfụ dọma ka ọdọma onwezi nke ọfụ okwu ya igbo na were uche okenye ọgwa na ọfụrọkwa refusa de nwa wesa na begum fusa ife gini fena after 3 days ugbo ne bekwesi ọzọ ọfọd man fusi ebe mmiri na kwanite tọn ya ka ọ pụwa nekwe dị man dị man wesi akwa ifugo ọrụ na ọsọ dị man wee dịle wee je na-ahụ eluzie na-ahụ kwa dị man wee gosi si a na-ahụ were ụdị ịchọ gwa ahụ dati bụ na nwunye ya ihe ọnwụ nwunye ugbere dati agụle wee si ugbere ya were azụ ọla ikpe na nke o jikwara onye o wee tie akwa obere azụ ọsịa ma ya were nnukwu azụ osisi mara nke o ji ozugbo rie o wee obere azụ ugbe na analụzie mgbe o ji obere azụ a nwa nwekwa ugbe mesịa na azụ a onye na obere azụ a mana everything must allow nnukwu ahụ ekene o wee sị agụghị I conclude. Ma mgbe wee sịa n'azụ a were n'ibe neta mmiri a mana agụghị ụlọ obibi agụghị ya na agụghị jeba n'ime Gaba n'iru sa. owesi agụghị ụlọ obibi aka na agụghị enjel na ọnụta ndị tasọs m obodo wee na agba ndụ nwaanyị dị ime ama mgbata na mmiri a nwaanyị na mesis ama mgbata na mmiri a nwaanyị na piri Bàbá n'isi mmiri na-ebe na ọlụ nọ n'ụbọchị tata. Okay, Sabiko, for the sake of the audience, when I have you, against the light. no, don't worry, I'm getting it, don't worry. Order of food. Okay. All the way to it. Okay, Sabiko, when I have you. I don't know. How about you? I got your phone out on Okay. Okay, no. People, you are making for an SEMLE to have Agulu Tata. Okay. I'm just going to get with you. So, the Angolan people, at the moment, each of us in your job and see Papa. But the moment, I go to the news. I'm more than the Annie and everybody. More have to go more money than I'm going to go. I'm a little bit natural. Okay. Look up now, what do you buy? I don't know start. We are money and I'll call. Bungo Singa Musato. Oh, you're leaving. You have no money and I'll call.
mmụọ ahụ wee sokwu mmụọ ele na ya What are the good testimony about if you want to get what are the testimony about the cultural heritage of this? mmadụ agbara aka echi na-enye nri ya ibe ọma dị na-erike na sị na ide onye na-awara edebe aka na nnu lachalụ bụ ya na-amara ka ndị si atọ onye edela odene mmụọ na-aba mmadụ ọgaranya bụ mmụọ na-eche ọgụ mmụọ na-anara akwụ nke na ebe dị njọ dịka onwe dị ya baptasị ejetụọ ọgwụ na-alụsị ọ makwa na ọ mere gị ibe ojetụọ ọgwụ na-alụsị nke a bụrụ ọgwụ nke a bụ alụsị ka ọ bụrụ alụsị nwere mmiri alụsị nwere oge a na-abụrụ ihe ọjọọ na ya ọnwa bụrụ ya bụrụ okwu ije dị gị n'ụkwụ just n'ezi ebele n'isi ndị nọsị ebe a n'ụbọchị taata ka anyị wee mechie esa aba a na-ekwu ekwu si na ọmaka ga-eme n'isi mmiri bịa lụrụ ise nwa ji bịa maka ya anyị ya nwanarị ise ibe nwa ngozi dị n'ebe a ga-erute aka n'okwu n'okwu ise maka na onye merụ mmụọ na-emeli ya imerụ mmụọ mgba agosi ndị mmeri ihe kwadoro ibe eji wee mewe n'ụbọchị taata ezumezu mmụọ ya gosibe n'okwu n'okwu na onye weta aka na anyị ise wesịrị ọra mmụọ nọ n'ebe a gosie ka ara bụ ndị wetara ndị ji ezigbo obibi ebe a ndị na-eche ekwe n'ezigbo obi ebe ebe afọ aja na abụrụ ekwukwe n'ebe aja na abụrụ ejidebe n'aka mkpọrọ n'ọgọ ise ekele gị biko aka gị na nke a na-ejide ọzọ ọma okukwu na aka ji ọfọ na ọtọ nsi okwu ọha na eze afa gị ma aha m unu mere m okay nwunye nwere ya nka okay abụ m onye n'Igbo okay nne m rụrụ eze nwaanyị nne nne m rụrụ eze nwaanyị nne m nne m arụrụ eze nwaanyị okay ihe nwe nna akara anyị wee na-eme ya na ọnwụ m okay mana nsị Chineke na ihe akọrọ ugbo na-eme a na-eme ya okay amaghị ndị m ndị ọrụ yes na ndị bụ ya sọ ya ọ bụ onye ebe kọrọ ugbo si na-eme ihe a ebe niile na-ekpere nwayọọ ọya ọ bụ ya pụta otu a ka nye onye moto wee gata bịakwa otu a ka o wee ọ dị na mbụ ọ dị na ịbụọ ọ dị na nne m ọ dị na nne nne m ọ dị na nne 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 m okay so kekwana ihe a mere ebe a n'ụbọchị tata kedu ka ihe esi wee kọwara ọha na eze ya ọ bụ ihe ọma okay a na-enye na-agwọ ọgwụ okay aka anyị na-atụ a na-atụ mkpu na-atụ na-eme ihe anyị na ọgwụ ọkwara agwọ na nna sị na ihe kọrọ ugbo mere na nna ya amanụ ewetara n'elu onye ọrụ na ndị na-atụ anya ma ndị na-akwụ okwu kezi ebele ikpe n'isi ndị niile bele ebe a n'ụbọchị taa ekpere na-ekpe na onye ọbụla ya wee metụ mmadụ na mmiri mmiri na eluigwe ofu ihe eluigwe nwoke mmiri nwaanyị mana Chineke n'ụwa na-ekpe niile mmiri na-ekpe mkpụrụ o mekasị na ekpe agbata wee pụta o wee sị mmiri na one stand agbata one stand mana ihe ọbụla mmiri mere eluigwe na-eme ya ụwa ọkọ hụrụ ukokpu isi ihe a na ihe a na-atụ ihe na-eri ya efu na ihe a n'ime anya na-atụ ihe emekwana ya ime anya na ihe emenwu ya mkpụrụ na ndị ala na-ekpere ndị mmiri ihe nnọkwu ya ihe ọma mere lotekwala ya afa gị ọzọ o afa etukwa gị nwa m Igbo ahụ daalụ thank you so much for speaking with us daalụ anyị na-efe mmiri bụ eluigwe na mmiri bụ ọkwa mmiri dị n'elu akwa ịkpọkpọ ịkpụ aja na ihe otu wee ke mma n'ihu metara ndị a na ihe otu wee ke mma emere ihe ihe nwere awa na ihe emenwu ya emere ya asụsụ n'udo ekele ya aka mgbe ihe a ebe niile tụrụ oyi ịga ikpe okpu ukwu anya nkịta ọkụkụ aha ma ebuso emere ihe a ihe siri ike awa ahụ na-ahụ onye ọnwụ n'ọhụ enweta naira ihe n'ihe naira ihe naira mana ihe a ha na-eme na ụmụ ihe a na-amaghị ụtụtụ na ha na-eme eme amaghị nwoke na nwaanyị ha na-eme eme ekpe niile wee tara ọkụ ala ihe ahụ ọsọ n'umeme ekpe nwata bụ nwa ụmụ ihe na ekpe niile ma ekpe n'ihe oyi
Dalo, thank you so much for speaking with us, man. Dalo. Dalo ma, oh, thank you. Dalo, oh. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal, there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josephine Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DNGS Onisha. Call 08033382643 or 08037917242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065756599.